Ofe ofe. Olugoro n'ọfa kwute n'ofe eche m ma ọmụ ka a na-abịa eche na iwe niile bụzi eri. Ndị na-eche m aka ewechagbu ihe dowecha na-abịazi otu a na ahụ unu si ọmakakwa. Ọkwa ya? Ọ họteelụ. Kee bịa kee ka esi mechaa ihe ndị a. Nke ọ. Anụ anụ unu kechara leda. Egbe ekwesịghị ịkwụkọta ya ọnụ. Mana o nweghị ha cheghị okwu ibe na ọ ga-atụghị anwụ ya n'efere. Ndị ichie, ichie ukwu, ichie nta, ndị ichie bụ egolu ma nna mụrụ egolu ma ụmụada ma ndị anụ anụ dị n'obube egolu agbakwo m unu asị m unu na-eshi egwukwene. Ee, ọ ndị mmụọ esi eri iwe nwe iwe oriri esiri asị m unu doo ma ndị ichie ma ụmụada ma ọda ma agwụ ọ ihe oriri esi elu unu asị m unu unu bịakwana na erikọrịta ọmịmị ya na ee taa dị iwe ọnwa dị ya na bịara wee nyejuo unu abọ ka unu nyejuo onye abọ na na ọka ghara efu ya. Ee, agụwa ndị kacha ọka anyị agụ enya agụwa ndị ihe ọma na-emere anyị agụ enya. Ee, asị m unu na ọnya bịakwa bụ Chibụzọ egwu ọnwụ na ọnya bịara asị m na ya adị nnekwu ọ asị m unu ndị ichie na-ekwe na ya ma ụmụada ma ndị anụ anụ ka a na-eri ka a na-eke asị m unu unu bịa ka ezu erikọrịta ọmịmị ya na lee ya ndị ichie ebe egolu rụọ unu nwecha. Ee, ọnwa dị ya na unu ọ unu kpukwuru nna ya ụwa ya na mma. Ee, ezu unu onye akpọ onye akpọ ibe ya Olee ọgụ ụmụ nwoke siri iwe ka ọ bụ Ọkwa ụmụ nwaanyị shiri. Nwoke soro nne ya asụ. Ụtaji ada akwụ na be unu ma ị bịa hụrụ ụtaji be m. Ụta dịkwa mụgwọ na. Gwa m ka o si ha ti ụta a na-achị na ọ dịgo oke. Ee, Chukwu na ndị a na ndị ichie ọ tọgbukwara onwe ha enweghị ebe gwara ahụ na ozuo na ozuo n'ọnụ dibịa izuo egolu ma nna mụrụ egolu ma ụmụ ọghọ nọ n'ọgbọba nkwụ egolu dịka bụ onye ichie nọ n'ogbu. Ya na ndị nji enye unu ewu ka unu rijuo awọ ndị ji a na-asụrụ ndị eze nwa di ya na gachikwere ike. Leenụ ya. Leenụ ya ọda na-ekwu ya ụwa akwado ya ya welebe nke gị. Ebe ojii ya ya ahụ. Akpụrụ ya akpụ. Akpụrụ ya akpụ. Nwunye na ọhụ. Unu erigwugwo. Ndị nọ n'ilo eri. Leenụ ya. Kezuonụ. Kezuonụ. Kedu n'aka nne eri. Eti igbe uri ji na igbe. Etiri ole. Ee. Iri ahụ ọnụ nkọbi. Oriri kpọm ihu ma ọgụ akpọna m. Nwadị a na-eji ha azụ ndị ọka ji esi azụ isi wee bịa gwa nke ka ichekwu na na ndị ọka na-eri azụ isi. Ọzọ. Abịago m ọrụ n'ọka wee wee na be ebube agụ ha. Ihe esi n'ebe ji ọrụ akarịgo. Ee, aka ji ọbọ nke na onye achọ na ma anyị gbara avịa wee bi inye ọgụ obele nwa ahụ mgbe ọ na-anya keke anyị so bịa gbaa ava na achọ ka achọ ka akụ na anya enwee ndị chọọ ka akwafu ya. Ndị ome na aja ana. Agbagide ava ava karịa wezielu ogu wee chọrọ ya.